Ana welele gani na Olisa. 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 Belele bebunu ejana maka ejana bisije. Ejana bisije ejana kanye na yo. Onye jeli ije gelu ụmụ ụwa. Ana welele gani na Olisa. Ụmụ ụwa do. Ana welele bụ nkanye. Ana welele gani na Olisa do nyanya na. Ana welele gani na Olisa. Unye nuka na Olisa. Onye jela zakana. Ana welele gani na Olisa. Dubanyi tuna welele gani na Olisa. Go go. Ana welele gani na Olisa. Onye zulabia ganana, onye bialube mmadụ ganana o, ma mgbe ọ gana o, ụgbọ ego ya na-azụ, ụgbọ ego ya na-azụ, ụgbọ ego ya na-azụ. Maka ejana bụ isi ije, ije ebe jebe ije wele, naba na bụ ije wele, ebe jebe ije wele, naba na bụ ije wele, ụmụ ụwa o. Ala welele ka anyị na yo. Olisa dube ebe ochebe m o. Olisa to dube ebe ochebe m o. Anyị nọgị n'aka o, na anyị nọgị n'aka o. Anyị bụ ụmụaka na-asa alụ na agbadafọ. Olisa do baba mma gị ga-akwa o. Olisa do dubu ụmụ gị o. Do dubu ụmụ gị o. Do dubu ụmụ gị o. Obibe ka mụ na ayọ gị o, mmiri ọma na-edo n'ọbịala bịa na ayọ gị Chukwu Olisa. Ushani odịka ọkụkọ kpuchiri ụmụ ya o, chebe anyị odula anyị na-eje n'abata o, ka anya ndị lafụ n'anyị o, ka anya ndị lafụ n'anyị o. Onye na-atụ anya aka ọjọọ ka aka ahụ kpọnwụọ, onye na-eji ije ọjọọ ka ọ ba ahụ dangwọrọ. Anya na-ene anya ọjọọ o, anya ahụ ga-akpụ isi yo. Olisa nyaka anyị na-ayọ, n'aka anyị na-ayọ ube mụ na ndị ọyọ. Ubi igwu m odubi ibe m o, ube ndị aka fadụ ọcha ọ dị n'ụwa o. Ube ndị na-ebe egwu, ube ndị na-eti ihe dị o, ube ndị na-agba ya agba. Olisa ka anyị na-ayọ. Ụmụ Igbo banyụ bụ ndị ji gba mbọ wee malụo. Fa na-agba mbọ na-agbasi mbido, fa na-agba mbọ n'elu ụwa ebe fa na-achị ife afọ ga-eri o. Fọdụ n'obodo oyibo, fọdụ na-efe ikuku, fọdụ na-eje na-abata, fọdụ na-azụ afịa, fọdụ na-alụ ọlụ, fọdụ na-anya moto, fọdụ na-eti egwu. Ebe ọ bụ na ijere na ịgafe onye Igbo, ịgafe onye Igbo, ịgafe onye Igbo, Igbo na-agba mbọ, fa na-agbasi mbọ ike, ala Igbo amaka. Olisa gị ka anyị na-ayọ, dubu ụmụ Igbo banyị o, dubu ụmụ Igbo banyị o. Gee ha jebeba, ibe onye na-emenye agala ya. Nyezie ebe ọchịchị obi fa o, nyezie ebe ọchịchị obi fa o. Nyezie ndị na-azụ afịa ka anyị na-ayọ, Yezeba o,
jezie bavia kasọbịa ka fa wee nweta genu ka fa nweta Ijawele Ejana bụ isi ije Ejana bụ isi ije Ejana ka anyị na-ayọ na ijebe ejebe ịnaba anaba ijebe ejebe ịnaba anaba Ejana bụ isi ije ọ bụ nya ka na-ayọ Ijawele Ijawele ala wele wele Ijawele ka na-ayọ jebe ndụ jebe mmiri ọma na-eto jebe weze n'ime Ijawele Kajege n'okpotokpo nwa anyị jide ebube ọ bụ onye ka anyị na-akwụ ụgwọ kenyere ugbo sa Ifeanyi Chukwu ekwuru ugo sa Ifeanyi Chukwu ekwuru ugo mmanwụ gị na nye na-akpọ mmanwụ ike na nye na-akpọ CEO Icon Nigeria Limited aka na-eme macha batrị aka na-eme macha batrị batrị ka ibe ya ịnyaba moto na ịnyabụghị macha batrị malụ na ibido bụ yuzube batrị Icon bụ onye gị ọkọ onye gbunye na Nnewi ọkọ onye nye gbunye machacha ọkọ onye gbunye odogwo aka zuru ụmụ ogbenye aka nyela ajadu nri Ejana ka anyị na yọlisi gị ị ga na-eje eje na-abata abata ibi tinyela aka ga-agala gị wele wele ibi tinyela aka ga-agala gị ọ bụ nna ka anyị na-ayọ Icon obonye ego na m ekene gị karịsịa ka m bụrụ ekene ejebe na South ka anyị jee zụta odogwu oke nna m ugbo ọ bụ onye ka mbụ kenere Sa Mosisi Ngokolonye Mosisi nwa Ngokolonye na-ekene gị Barry White onye ego na South ka ibi eduyo omogo na ịga-adịo miliọma na-edo n'okeneyi ụmọdụ na-elebuo n'isi mụ gabao metinye n'aka n'ife ọjọọ mụ kwụwa aka mọtọ n'Ijawele gebelụ m Ifeọma ga-akpọ m iruo oke nna m ekene gị yo odenigbo na South odenigbo na ịga-adịyo oyim kedu maka Obasanjo na-edo bịa miliọma na-edo na agbọghị Obasanjo na-edo ekene nwa gbodike onye uru agụ Nnewi ekene nwa na-egade nna mochie clearly na forwarding na papa Kijerivo logistic warehouse and consulting oke nwa ekene nwa gbodike nna m ochie n'ịgadio miliọma na-ekene gị ezi oyimo Chifu Ernest Mike bịa Ezeomogo one of Ajama Bafu autonomous community Kanu is the local government n'Enugu Steeti Nelly na forwarding agent Lagos State Apapa Nyagide Kenelu Mezori Akụgị Osodieme Gizizi n'Enugu Steeti Achalugo nwanyị ọma ọmaobi ya n'ịgadị mmiri ọma na-ede ekene ụnụ oyim mgbụlegwu bụ jebe n'Iduboma n'Imo Steeti ka anyị eje ka anyị jee zụta ogogogo Chief Lemondu Chikwuwuba ọha ka emelụ m odogwu Chief Eziokwu bụ ndụ one of Iduboma Chief Eziokwu bụ ndụ one of Iduboma onye go na-ega
materials dị mma agha na-eme building materials onye gotogwo CEO Mavis International Nigeria Limited dealers of all kind of building materials ka iji azụ ọgwa gị na-alụ Mavri Weavon Home ọ bụ gị nwe Bayoka Garden na the event center ịchọba ime mmemme chọba Bayoka Hall chọba Bayoka event center ịchọba iri olili chọba Bayoka Garden onye ego na-ekene gị chifu eziokwu bụ ndụ na ịga dị ezi oyimo ka edebe n'ọzọ bụrụ ka eje zute oke odogwu aje zute oke nwa Chief Sunday onye eke odogwu Ogbuefi akụ dịla onye ọmalụ n'ọzọ bụrụ agbala nze ogwuo agbala nze n'ọzọ bụrụ ọ gị na-emelụ mmiri ọma na-edo ka m na-egwuo nnekwu mmadụ nnegwu odogwu agbala nze n'ọzọ bụrụ odogwu ka eje zute oke odogwu Sachukwu donye juru odogwu MD Capital Hotel and Suites na Agọ Palace ka ọ dị adị Osaji n'ihe mbọsị bịa Osaji n'ihe mbọsị odogwu mmiri ọma na-edekene yo Capital Hotel ebe anyị na-eli olili ebe anyị na-alachaga ebe anyị na-amịji ife okotobu n'iso biri mmiri ọma na-edekene ezi oyimo ana welele ka anyị na ya olisa ana welele ka anyị na ya olisa ijana ka anyị na ya olisa mbunye enu ka anyị na ya kageli ka anyị na-achọ kegeli anyị gbala anyị ọsọ kegeli anyị gbala anyị ọsọ ijana obi si ije odogwu ka ndebe na bega ka nje zute odogwu nwa anyị jide ebube ọ bụ onye ka m kenelu m Ifeanyi Chukwu Amaechi Ifeanyi Chukwu Amaechi onye ego na-ekene gị anyị wando ịchọba ịnya moto dị mma jebe na bega ilute na bega ịchọba Life and Time Motors chọba anyị wando anyị na mekene gị anyị wando n'ịga dị onye ego n'isobiri ụmụọgọ Ejana bisi ije ejana ka anyị na ya onye jeli ije ga-eru jebe ejebe ịnaba anaba